Aswabaye Jagi with the motion, oh Yama, Begum n'ihe na-eme n'ụwa. Ihe na-eme n'ụwa ya ba ya jiri uju aya, oh Yama. Okwe mba na-ekwe egwu mbe na-eje ma kpojita, oh Yama. Okwe mba na-ekwe egwu mbe n'ojewa abụwa, oh Yama. Okwe mba na-ekwe egwu mbe na-eje ma dọgawa, oh Yama. Oh Yama. Onye nke une m waga na na-ekwe mbe, oh Yama. Ọ nafụrụ aba waga na ojekwe ekwo mbe, oh Yama. Oh Yama. Umezi akụ na anyị kekwa asụwabaye. I kept Aswabaye Jagi with the motion, oh Yama. Begum n'ihe na-eme n'ụwa. Ihe na-eme n'ụwa ya ba ya jiri uju aya, oh Yama. Okwe mba si ma yaga ya wee foto ojekwe ekwe omume, oh Yama. Eme n'oge eme n'aka. Anyị na-asụ oyibo kwe na agaba anyị egwu na mmadụ. Igiri icho obodo adịkwa egwu ọzọ, oh Yama. Oh Yama. Anakade ogene buru ogene bia, oh Yama. Ayaga. Oh Yama. Oyo obuna nọ n'ụwa chikweri chi ya aka. N'ihe na-agbafere aja bụ mba iri chi aka. Oh Yama. Oh Yama. Ejighị ihe agba aja na-ekwe ndị ma ọnwụ. Oh Yama. Ejighị ihe agba aja na-ekwe ndị ma ọnwụ. Oh Yama. Ahụrụ hechi ayaga. Oh Yama. Ojekwe ekwe omume. Oh Yama. Oh Yama. Ihe mma akakọ n'ụka gbagwoju ma ya nte. Oh Yama. Okotoko ndị ụka kwakwe ọcha iri. Oh Yama. Si n'okwe ha ume ibe mara onye chi fada. Oh Yama. Oluye ye na-ejekwu pastọ mbadokwa ya ọ na-ede. Oh Yama. Okotoko ndị pastọ na-emechi ihe ike. Ọ na-ejikwe ugwu etere oyere achụ ajọ mmụọ. Ọkwa na nwere ukwu dị ebube ngwa amụtaghị nwa. Ụfọdụ chiri nwata nwaya ya chiri ote bịawa. Si n'olu n'ụlọ etiti na mmụọ nsọ ga-ateta. Nwata nwaya wee chiri ote bahite. Si n'olu n'ụlọ etiti mmụọ nsọ ajerịbịa. Wee dara uye waga na emekpochie ike. Oh Yama. Mboshi owa na monso garme ihewa. Oh Yama. Mboshi owa na monso garme ihewa. Oh Yama. Wata waya huo monso aka. Oh Yama. Ichi abonkwa n'ụtụtụ ọkọwari ya ndị ọzọ. Monso na-eme ihe mma. Ashia ya dịkwa ka onye bere. Oh Yama. Oh Yama. Mmowu ụmụ waya wee gbuoro ọrụ. Oh Yama. Wata waya wee suo uri mpata. Oh Yama. Oh Yama. Ayaga. Oh Yama. Chinoru n'ụlọ etiti mmụọ nsọ ajerịbịa. Oh Yama. O wee wete n'wuri mgbu mmụọ nsọ n'ihu mụ. Oh Yama. Chi abọnkwa n'ụtụtụ mmụọ nsọ aghọkwa onye bere. Oh Yama. Ayaga. Owuwe ndị owu ji ebere gwọ ya na nnata ebene. Ekekwe wee eki ebe na ọgwụshi ebe na ebere. Oh Yama. Igbo bịara ngeri uya mmazakwụkwọ ngwa. Oh Yama. Hemmem. Ayanga. Oh Yama. Ayaga. Oh Yama. Okwe mba si moja ekwe omume. Oh Yama. Oye polisi akipia une ya. Oh Yama. Oye polisi akipia une ya. Oh Yama. Oh Yama. Chineme ebulibu oye isi hajeribia. Oh Yama. Polisi ndị homo sine ya ko hadiho. Oh Yama. Chineme ebulibu
papa ihe ọtọ oge onye isi polisi n'ode ihe ha akwụkwọ ha arụ ha ọwa na ebe achụkpokwu ha n'ọrụ ikorobịa mba megbukwo weye mana onye isi polisi kpakwara arụ ọ na-ede maka na nweghị na-ata ya na abara ọ na-eye kụziere ya ụmụ ezi agụ na anyị kekwa asụwaba anyị ezi agụ igudimoshi nne eme n'ụka eme n'aka anyị na-asụ oyibo kwe na agaba anyị egwile mmadụ igiri icho obodo adịkwa egwu ọzọ isi n'ovaman bụkwa oke odogwu isi n'ovaman bụ onye iworo ihe ọmọ na-eme n'iworo ga-akarịkwa ọkọtọ ovaman bịa na-ejide na pọmpụ doziere anyị ogwe na paịpụ pọmpụ nkewe iworo n'ezi wee si oya ọbụ na ọkwa mmiri ayaga ndị okwe mba ya hụọ m ire ovaman o mefuru obe ya ojekekwa ha dịrị ya mma ọ na-arụtukwu ụlọ na nye ya ụwọdị ọ na-ego ụgbọ na-abaghị isi ụwọdị ndị ogbojere n'obodo oyibo mgbere agịta ovaman kpụrụ m n'igwe nwanne m isi ma anaghị ode nọ n'iworo isi ya ova na-anọkwa n'ime ezi o si m were nganga gbagotebe m ayaga nsepụrụ anụ wee heri chukwu aka m nke o mere ovaman ncheta ehi m maka na onye ọ bụ na ovaman nchetara ka hewa ahịrị wee were nganga gbago ebe ha erutekwe m oriakụ ụba mbutewe oriri ebute ndị oriri mbịakwụbịa karịa ọkọtọ maka na ovaman mbụkwa onye oriri wee chi madam ba ha akwa ụwọdụ na anaghị iwere oghe erijuo ahụ ya nke na ịbụ odogwu nwoke jere fụta na o jikwe cheki n'aka ya na o jikwe cheki n'aka ya nke na ịbụ odewe na ya bụ ihe ọka ụba ya okirikiri n'ịtọ abịa m ekwu ọgbakwasị okirikiri n'ịtọ ọzọ ọ bụrụ na ụwọ milion mba ihe ode ihere m chima na ka iwere ọga weta ekwu owolu wee zọrọ ya mma gbagha ebe ha were mewe nganga na-ebete ha isi ovaman na ojekekwe hedoro imo ike ngo ọmachi na ojekekwe hedoro imo yaga kevin ihe biko ojekekwe ha dere ya mma isi ovaman na ikekwa chi Enugwu o mere ichiwe Enugwu na ụmụ ogbenye eriwe ihe m wee si ovaman na ihe emekọkwe ihe ọ bụ na mekwere ovaman na-emekwe iworo ya mma ogbu ehi na-emekwa obodo ihe akata ogbu ehi na mme maka ọcha aja ndị okwe mba ya hụọ m ihe ndị egwu m na anyị kekwa asụwaba anyị eji aga igiri moshi nne eme n'ụka eme n'aka anyị na-asụ oyibo kwe na agaba anyị egwile mmadụ igiri icho obodo adịkwa egwu ọzọ nwere m igwe dibịa karịa kwa ọkọtọ okoroko igwe dibịa ejikwa gị owu bụ eze wa ya nna Chinekene Igbo bịara ngeri eke ma ajụ ihe bara mgharị dibịa ma kpọrọ wa bụ ndị si ọkwa ihe isi ike Buhari echigo obodo mmanwụ
ọkọta ụmụagụ na kwụwa ọkpụkpa ouya mma wee kawa ọkara otire ouya mma eji emekwu okwukwe nnukwu arụsị ouya mma wee were nganga iwe bene ouya mma eriwe bene ouya mma ọkọta ụmụ nwaanyị akwụa ya azụ atị n'isi ouya mma ayaga ọbịbị akwara ajụ ya na eze nwaanyị bụkwa ihe mara ya ouya mma ouya mma mụmụ ouya mma tinewe mụ ouya si na ọ dịkwara wake ndọwụ kọrọ ọ na-ete ouya mma ịmara na mbọ nekwa ateziwa eze nwaanyị anọ na-ene ana na kekwa aka ndị bie ya ouya mma ayaga ouya mma ayaga ouya mma ndị okwe mba ya hụọ m ire ouya mma ouya mma ihe mma ahụ kọrọ ndị ebere ouya mma ihe mma ahụ kọrọ ndị ebere ouya mma na ya bụ ihe na-akaziwa njọ mụ ouya pastọ siri nwata ya mụchie ya ouya ya mụchie ya na ibo ka emee n'ekpere na mmụọ nsọ bụ aka na-arụ ebube ka emetụ ya aka nwata ya mụchie ya ouya mma mụchie ya na ibo emee n'ekpere ouya mma kokorichie ya nke ọ nọ gbakọrọ mụ ouya mma pastọ na hụrịawa aka ouya mma nwoke m pastọ ahụrịakwa aka ouya mma nwata nwaanyị ekpechiekwa ekpere ike nchere n'aka dị n'obubu aka m nsọ ma a ga-ejewazi mgbado omughe ya ouya mma ayaga tinye ọbara Jizọs mkpuchi ekwe ya wee kiwee chi ya pastọ gị bụ mmụọ nsọ pastọ na bụrụ na tọnge mbụ ihe ọ ghajiri sụwa ouya mma shibaba urogbo sara ouya kaba shibaba basai baba mmọnwụ na ọsụcha na tọnge nke ọwarị ya ịma na aka anọghị ntị na bụ ihu ya hụrụ ya chịkọ ụmụ nwata ya were ma ihu ya isi ihe ọnụ ụra anọghị ntị na bụ ihu ya ma ahịrị ouya mma ayaga ouya igbo bịara ngeri ya ma njuo m ihe onye hụrụ aka na ọya aka nchi onye tọrọ na agbụ ouya mma emem ouya mma ayaga ouya Benjamin wọzọ ngịwa ka nna abọ ouya bamakaruminion ngịwa ka nna abọ onye ojidozu ọra onye iworo ouya mma ayaga ouya mma o mefuru obe onye iworo ihe ọ na-emere n'obe akarịkwa ọkọtọ beji na-arụbikwa ụlọ na nye ụfọdụ ouya ọ na-ego ụgba na-apaghị isi ụfọdụ akịta ọnụ wee buru ndị ọzọ ka akwụkwọ shi nne ouya mma ayaga ndị ọgbara ahịa n'ụwa abụrụ agịta ouya mma ayaga ouya mma ọzọ Benjamin so gbara m ahịa ouya nke na nka na ibo nrikwa ego ya ouya chere na benji ọzọ afọ gbata ha yere m aka chere na n'aba maka awa gbata ha yere m aka ọzọ mana na Benjamin na-emekwa egwu ọzọ m dịrị m jenu na studio wetewe ego ya ouya mma isi ma na ka ode ngisiwe egwu ike ouya o wetaje ego igwe mmewe ihe ekpere ewere chukwu anaka iwere ọghịa ngetakwa ọnụ ya ouya mma na Chineke azawago ya bụ ekpere ọ dị ka anaka iwere ọjị ka agịta ọnụ ya ouya mma benji na ojekekwa ha dịrị ya mma ouya mma ọzọ benji na ojekekwa ha dịrị ya mma ouya mma ezi agụ na anyị kekwa asụwaba anyị anyị kekwa asụwaba anyị ezi agụ ikpiri ma oshi nne ouya mma emenụ ka eme n'aka anyị na-asụ oyibo kwe na-agaba anyị ekwere mmadụ igiri icho obodo adịkwa egwu ọzọ ouya mma mba egwu m na ihe na-eme n'elu ihe na-eme n'elu ụwa ya bụ anya jiri uju anya ouya mma ayaga ouya mma ihe mma karịkobi iworo ouya gere mma ntị ọhụụ ma nụta na igwe na ka ha dị ọkọtọ ouya mma wee kiwe iwere o ji ekwe na-ekwe omume
Oh, Ona bure no kotoko igwe beji so ihe biara mu. Oh, yamma. Ayaga. Abia me kwuto okwu ndebo gara here maka. Oh, yamma. Ntukwuru manu we kore makụkọ. Oh, yamma. Ngachi no ke ebutere ayi. Oh, Obere ke ekwe ihe chi no ke erutunde. Oh, yamma. Nsi ha na aja na eme ekwu ọbụma. Mụ na je chowe fere nke m nje ka atọgbu igwe. Eme ka kwere ya bụ ihe mkpụrụ nke m na hụ ebe anyị. Oh, yamma. Ajụghajụ na ịbọchị na ha aza ha kama. Oh, yamma. Ngachi na oke bụ ebutere anyị. Igwe zukwa ediri iri ọya ọbụ na agbado ya. Mara nye ya eso ndị igwe. Oh, dabakọkwa n'ahịa ya. Oh, yamma. Ayaga. Oh, yamma. Ojekekwe ekwo. Igwe ogugbe agụ megbu okweghị na igwe dị na-akpụ. Igwe ahụ ga-emegbu okweghị mara na igwe dị na-agị eke. Ọya ọbụla na-asọ okwe igwe. Ọhụ ya na-ekwe mewe ọhụma. Oh, yamma. Ayaga. Oh, yamma. Ndị okwe mba ya ahụọ m ihe. Oh, yamma. Oh, Abịara m yamma. nata ụlọ nna ka aghịrịko n'ime ezi. Oh, Ijuru yamma. ibe na-enye ha ọgụ achị n'ihe akọ ha dịghọ. Oh, yamma. Oh, Ndị yamma. na-eme egwu na ịbụ akọta bụ ihe. Oh, yamma. Achị na sasị emetekwa anyị. Oh, Sasị emetekwa anyị ndị arụ na nọkwa n'ọsọ. Ụzọ Oh, gbochiri n'ime ezi na ọ na-adọkwu ndị. Oh, Se yamma. na-abịa akwa kwụsị ụmụagụ a na-awawa ọsọ. Iwe Oh, ji amarị ndị arụ N'ihe na ha alahịbe ha. Oh, yamma. wee si ha aghịchie n'ike. Oh, Sasị yamma. na-ekwe emeta anyị. Sasị na-ekwe emegbu anyị. Oh, yamma. Maka na ndị arụ fụgbogbugbo ọsọ n'oge agụ ka afọ n'ime ezi. Oh, yamma. Emem. Oh, yamma. Ayaga. Oh, yamma. Ụmụ ezi agụ na anyị kekwa asụwaba anyị. Anyị kekwa asụọba anyị eji aga ibiri moshi nne. Oh, yamma. Mgbe egwu m na ihe na-eme n'elu ụwa. Ihe na-eme n'elu ụwa ya bụ anya Ya ga-ehuju anya. Oh, yamma. Emenụ ka eme n'aka. Anyị na-asụ oyibo kwe na-agaba anyị ekwele mmadụ igiri icho obodo adịkwa egwu ọzọ. Oh, yamma. Oh, yamma. Lolesi nwa owu mere ngịwa ka m na-akpọ. Oh, yamma. Lolesi bụ ezi oyi n'aka une mma. Oh, yamma. O ji moto eme ogo n'ime iworo. Oh, Ọkpọchi yamma. eriri ji enu bibu ya ma rikpuru di ji mụ. Oh, Lolesi nwa owu mere so bụ ihe m ụgbọ. Mgbe ekwere na o ji moto eme ogo n'eziokwu. Oh, Mgbe na o ji moto eme ogo n'eziokwu ọ na-ede. Oh, yamma. Mmụọ ọkada bụ njiri gbago ebe ha. Oh, yamma. Ụbanụ bụ ngoro na hụ ebe m. Oh, yamma. O ji moto eme ogo na o jekekwa ha dịrị ya mma. Oh, yamma. Ayaga. Oh, Lolesi bụ ezi oyi n'aka une mma. Oh, yamma. Oh, yamma. Malaka yi wa dị ndekọ ka m na-akpọ. Oh, yamma. Onye ka malaka yi nso n'oke odogwu. Oh, Odogwu n'ụtụtụ na-amụrịghị n'okwu. Oh, yamma. Ọdịba ya adịghị Igbo Igbo begburu owo ha. Oh, yamma. Ọdịba ya adịghị Igbo Igbo kwara owo ha akwa. Oh, yamma. Malaka yi na-emesa ọla iru. Oh, yamma. Ayaga. Oh, yamma. Ndị dịrị anaghị ugo n'okpiti egwu. Oh, Ya yamma. na mpata ego igwe na mpa ya m. Oh, Ya yamma. na isi emume ogene nọ na-echi. Oh, yamma. Malaka yi na oji egwe hedori m. Oh, yamma. Odogwu nwoke amụrịghị n'okwu oke ube. Oh, yamma. Ayaga. Oh, yamma. Ikorobịa mmadụ na-ebo njorimi ọ na-ede. Oh, yamma. Ikorobịa mmadụ na-ebo njorimi ọ kpọtụwa. Oh, yamma. Pọmpụ ndị na-ezibe ha. Oh, yamma. Oh, yamma. Pọmpụ ndị na-ezibe ha. Oh, Ụwa chịrị na-enye nya jeke ebu ụzọ eke. Oh, Ogbugiri ihe okwusi na ya dịka ome. Oh, yamma. Ụmụ ha na-ebo wee jọọ n'emime. Oh, yamma. Nka na-ebo agha pere kishiarịa. Oh, Gafere yamma. kishiarịa. Awere ọkọ gbafọ aja. Oh, yamma. Ayaga. Oh,
ọha kene bụ ugere na-etọgbọ ikorobịa chini ya dịka ha ome ụmụ ha niile mekwewe mụ ọha kenka na-ebe agụkwara apị ha ikorobịa chini ya ekweta dịkwe akịtị ndetekwa oke ihe zutere mpọ na-ese m osini ya ebuko okwu owuwe na-agịte mmadụ akpụkwara arịa nawa owuwe na-agịte mmadụ akpụkwara arịa ya edajụọ ndị ka ụmụ chini ya ka ọha dịghọ chiye dịrị ya ehe ya barị ya ekwensu chiye dịrị ya ehe ya chari ya ekwensu chi na owuwe na-agịte wee che ya arịa ha owuwe na-agịte wee che ya arịa tuwe wee si eze na-agụmụ ya eze na-agụmụ ya ma oge ka ya ahụtazi oge ya ahụtakwazi a na-ebo meti oto si na nkịtị abụ ọkwa isi na ọgwụ ọjọtara ọgwụ ọjọkọ hemmem ayammem ayaga chima wobu eze bụ ọya kama mọnwụ chima wobu eze nso n'oke odogwu ayaga ezi oyi overman nso n'oke odogwu ụbọchị abụrụ odogwu na kpakpando na-acha n'igwe m ụbọchị amụrụ wobu eze kpakpando na-aghara aka ma ọghịa mara na odogwu abatakwa chima wobu eze dị mma nwoke tiejera chima wobu eze mkpọrọ ya mara akwụkwọ chima wobu eze ji ego oyibo mọnwụ chima mbụkwara wawa ya n'obe soto ego ise na-agba ọkụkọ nshi na oyi ezu ndebe anyị chima wobu eze anyị ekenekwe oji ejiri awụrụ oku ojikebụheru igwe aka ayaga ụmụ ezi agụ na anyị kekwa asụwaba anyị mọnwụ anyị kekwa asụwaba anyị ezi agụ idiri moshi nne mba egwu m na ihe na-eme n'elu ụwa ya bụ anya jiri uju aya okwe mba ashima ayaga ya wee foto ọja ekwehekwa omume emenụ ka eme n'aka anyị na-asụ oyibo kwe na-agaba anyị egwu na mmadụ ikiri icho obodo adịkwa egwu ọzọ nwa agadi ya ndị ihe meriri nwa agadi ya na-ebere nke akwa nwa agadi ya ajụkwanụ nkwe nka o jiri go okoro so echi wee itara ya ọtọ ayaga onye chi ya gbawa mbọ ọga perere pawa shewu edajụọ ndị ka ụmụ ọchịnị ya ka ọha dịghọ na nsị ọtụkwa ihe ọbụla ojibedi iberibe mgbafuchi aha ya ụkọ ojibedi iberibe nke fuchi aha ya ụkọ atịrị aka na atịrị oghori obetere ahụ ọgbakọ nne ya bụ ihe ọchị na nchọdị ụmụ nke onye na mmakwata ha ndị agha na neko nke onye ọzọ agbakọta igwe ogwu ndị berigbo ibe ayaga ndị okwe mba agha ahụọ m ibe mbochi njere onshi odo njewa n'iji ayaga na-enshi odo na ndị agụ agha isi odo ndị agụ obo n'ihu oyi amụwụ mbochi ahụ ebe igwe ha mbịara nchi ewu dị echichi erukwe na-efi eredemene ya bụ ihe uto maọmụ fi erede gbajuo agbaju eme ndị ohu oke mbiri boyo ogwu eme ndị ohu oke mbiri iwe ogwu mmowu oro obodo sochi ihe gbagowe enemaya maọmụ fi erede na ghere oghere njuwe onye bụ eso iwe ogwu asị na okwu eyi ji ya ide odogwu oke ọya ọma sonde obodo bụ esoro iwe mmọnwụ wee chiri ogene m iwe maka agara ịga n'aka mma hazi abịakwara kawa ọkọtọ ayaga
gbari mewu Oh ya nke na ịbọ okpu ya meghi Oh ya ọha nke na ịbọ wụtakwu ebene Oh ya ọtọfụ ụgbọala ba wee ghawa ego ọkpọtụwa Oh ya ọtọfụkwa na nlaba ọgha atọ ngabugbu Oh ya lafọ ọbụna na ọtọrọ ọgha atọ ngabugbu Oh ya iwe eyi jide ma ụka une ya ezi na-ewekwere na chifu n'aka une ya maka ụkọdọ ndị echiri chifu bịara chiwere ebube Oh ya ayanga Oh ya mba egwu m na anyị kekwa asụwaba anyị maọbụ anyị kekwa asụwaba anyị eji aga igbudu moshi nne Oh ya eme n'ụka eme n'aka anyị na-asụ oyibo kwe na agaba anyị egbere mmadụ ikiri icho icho obodo adịkwa egwu ọzọ owu ya mma hemme